ndị ba na-awụchikwa m ọzọ n'igwe onyonyo nke na-eme na isi mbido TV ebe ife niile na-eme mana mgbe ọla m bịara n'oge aṅụrị naanị akụkọ ndị ahụ na-egwu ndị na-eme unu obi ụtọ na-eme unu obi Paulina ka na-eji abịakwute unu n'izuụka nke akụkọ anyị ga-adị kpọkpọ dịka na ịsa dị mgbe niile maka na akụkọ ndị a ha kpụ ọkụ n'ọnụ nke a bụ akụkọ bụ elu na-aja ihe na-eme ka iji gbapụ ya ọsọ echefukara n'ọka bụ Ekemeze Chibuike na-ewetara unu ihe emume nke a n'oge aṅụrị akụkọ mbụ ji bịakwute unu n'izuụka a bụ na nwaafọ Igbo afọ ya bụ Ifeanyị nke onye njima dịka Siza Mili wee mara nọ na Starboy Entertainment. Ọ bụ ya na-ede ụfọdụ ndị egwu na-anụ egwu dịka Sọkọ nke ha Wizkid ha niile tikọrọ ma egwu Lover nke Tiwa Savage na Donka Mighty tiri. Ọ bụ nwaafọ Igbo a na-ede egwu ndị a niile. Ozi anyị na-enwetakwa bụ na o nwere egwu ndị o degasịrị dị na album Rihanna a na-erelease bụ ya na Zara Larsson. Nke a bụ iji gosi gị na ihe ndị be anyị na-eme na-aga mba ya bụ ndị be anyị bụ ndị Naijiria ha na-represent ebe ọbụla ha nọ na-emepụta anyị ọfụma na-emechapụta anyị ihu ọ bụrụ naanị ndị nke na-emechi anyị ihu ka ekwesịrị na-anụ maka ha nke ọ bụ ndị ọbụla na-emeta ọfụma aga na-anụkwa maka ha na-asa na-ajide ka ha ji kepụ anyị na-anụkwa na ọ dị ka onye madere Burna Boy on the low mana nke a bụ kepụ a na-anụ asịbịa n'ọnya wa asịbịa na ọbụkwa anyị confirm bụ nke a mana ndị nke a bụ ndị confirm sị n'ọnya wadere Sọkọ de Lover Tiwa Savage featuring Donka Mighty sikwa na onwe egwu ndị o dịgasị ya dị na album Rihanna na-abịa ọ na-erelease be ya na Zara Larsson ka ọ ga-erelease nke a bụ iji gosi na Siza Mili na-agbasi mbọ ike na ọ na-arụ ezigbote ọrụ ya bụ iji gosi ụfọdụ ndị na ọ bụ naanị gị ga-abụ artist bụrụ performer bụrụ ihe niile ị nwere ike bụrụ egwu songwriter ma composer ego ide onwe ndị na-enwere olu ịgụ agụ mana ha maka esi ede ha dee resi ndị ọzọ maọbụ nye ndị ọzọ ha gụọ ọba ahịa nke a bụkwa isi na ọ bụ na igbo onye na-ede na ga agụla maọbụ ọ bụ na igbo onye na-ede chọrọ ego ejele tren onu gị ị nwere ike ịga tren your voice mana nke a bụ ọ bụrụ na ịma na ị nwere akara aka ịgụ agụ mana ị na-edeta ọfụma ọ ga-aka mma ka ị nọrọ n'ide ede ahụ maka na ndị na-ede egwu na-enwe ezigbo ego nke a bụ nke bụ eziokwu ọ bụrụ na ige ntị mgbe ọla akụrụ egwu Whitney Houston ụfọdụ egwu ya Dolly Parton nọrọ ebe ọ nọ obi a na-atọ ya asị ndị ma na-asị cha egwu Whitney Houston atọ ka o nwere ka ọ nọ n'ime ọ na-achị maka na onye nwa na-ede egwu Whitney Houston na-agụ nke a bụ iji gosi unu na ndị na-ede egwu akpatakwa ezigbo ego ya bụ songwriters composers maka na enwere ọtụtụ benefits ha na-enweta enwere composers rights owners rights na ndị ọzọ dị ụtọ ma producers n'ihi na ndị producer na-enwe 50% publishing na ọtụtụ ihe dị ụtọ ma ndị composer na-enwetakwa ezigbo ego maka na mba ofesi ụmụ ihe ndị a na-enwere nnọọ composer nwe onye na-direct ga-egwu si aga nwee producer nwe onye na-etrain onye na-agụ agụ nwe onye ga-asị oke mee ya ma ọ bụ nwe ụfọdụ ndị nwe ha nwere ndị na-edere ha chorus ma hook ma ihe ndị ọzọ dị ụtọ mana be anyị ebe a onye ọbụla chọrọ iji aka ya rụọ ụfọdụ ha ga-eproduce ha ga-agụ agụ ụfọdụ ha na-eshutukwu vidio ha mmadụ dịka Spiderity na-eme ụdị a naanị a na-arụ ihe niile ọ na-arụ ma egwu ma ishutu ihe ndị ọzọ dị ụtọ ahụ nke a bụ iji gosikwa unu na ụmụafọ Igbo na-eme ọfụma ebe ọbụla ha na-anọchite anya ya na-egosi na ọ bụrụ naanị nke ọjọọ ka ndị Baịbụl na Naịjirịa na-eme a na-emetakwa nke ọma ya bụ Siza Mili a na-asị gị jide ka iji nke a bụ nke dị mma akụkọ ọzọ jikọba ọzọ na-esochikwa nke a bụ na Wizkid pụtara dee na Instagram ya ịgwa ndị mmadụ ma ndị politicians na ha edeceives na ndị mmadụ ha emalizi na ndị mmadụ anya ịmana ọrụ ahụ ị chọrọ ịrụ banye rụọ ya apụtara na-eme mara n'ihu kọmputa na azịpụtakwecha ndị mmadụ kwuo ruo 4 years mgbe elekshọn na-amapụta soro ndị mmadụ jee na-anọ n'ime ogbe jewe ebe dị ụtọ ma ọ bụ ịmana onwe ndị ka ọ na-ahapụta ha eji na-egosi ya na-eme ihe dị ụtọ a ga-enwe ike tụnyere ha nke a bụ ihe jọgburu ọ bụrụ na ị gaghị arụ ọrụ abịa na ndị mmadụ nso bịara ịghọgbu ha ejila agwa ọjọọ bịa mana nke a ka hapụ ebe a ka eje nne n'enu buba Oga Boss Eublis anyị na-abịa na ọnụ na-afụgoni ya na-ebuba ka bụ nke site n'aka Oga Boss Eublis mana Eublis nwere album ọzọ ha dụrụ o wepụtara ọ kpọrọ ya Ilizila nke a bụ nke ya na Tekzila na Eublis ha kpọrọ Ilizila nke a bụ DJ na producer na ya bụ rapper kụtara aka ọnụ tie wee wepụta album a na-eme ọfụma kịta ndị nọ mba ofesi na ịga egwu a ma na-epost vidio na Instagram iji gosi na egwu a na-eme ọfụma nke a iji gosi na Oga Boss maara anya hip hop ọ nọ n'ime ọfụma finalize ya jide ka iji ịkasị na-ekwu tupu m eji obere ezumike maka ihe Wizkid dị na Instagram ọsị ndị politicians na ha ejizila ndị mmadụ egwuregwu
nke a bụ eziokwu ejizila ndị mmadụ egwu egwuregwu ọ bụ na ihe a bụ ihe ị ga-arụ kwa anyị nkwa ma mee ihe a ọ bụghị isi na 4 years anyị ga-eme dị taa iruo na ngwụcha 4 years ahụ mgbe election ruo campaign bịa ndị mmadụ nso bịa soro na-aṅụ garị na-eji ego ihe n'ime ahịa nke ọ bụ iji wee deceive ndị mmadụ ka ọ bụ gịnị ịmara na ị ga-eme ihe ahụ ekwula ihe na-aga emenwu nke a bụ Davido pụtakwara na-aba na Instagram ya na ọtụtụ ndị entertainers nke celebrities a ga-ekwu okwu na ọ bụ ụfọdụ na-atụ ụjọ ma ọ bụ ndị nke ego biri ma ihe dị otu a mana ya nwere onwe na ọ ga-ekwu na future country a dị anyị n'aka anyị maọbụ ndị youth nke a bụkwa eziokwu si na ọ bụrụ na ma ikwu ị ga-anwụ na ọ ka mma na ikwu na ihe na-enweghị iwe n'obi gị ma ịtụọ vootu ma difendi ya ihe niile ọ na-ekwula na ịtụcha vootu difendi ya ọ bụla na ọnị ịtụ vootu nke a bụ nke ka mkpa ịtụọ vootu gbaa mbọ na idifendi ya nke bụkwa na ọ bịara zi post na Instagram ya na Pasuma Wonder Alhaji Pasuma ha nọ na studio nke a bụ iji gosi na ọ dị ka o nwere Fuji vibes anyị na-anụ n'aka ha na mgbe na-adịghị anya iji gosi na ha nwere egwu ọhụrụ na-abịanụ maka Davido n'afọ 2018 pụtara n'afọ 2019 ọ na-ewepụta egwu kwa mgbe ọ na-ewepụta egwu back to back nya ọ na-enye ohere wepụtacha nke ọnwa ọzọ o wepụtago egwu ọzọ ka o si eme ihe egwu a gosi na ọ na-eme ihe egwu a dịka onye na-enwero ka egwu a bụ ndụ ya ma o tiri egwu onwe ihe ọzọ ebe ọzọ ga-esi nweta ego mana inekwa anyị fụ na o nwere ego nke a bụ iji wee dụọ ọtụtụ ndị artist na-agbagote ndụmọdụ ọ bụrụ na inweta obere ego ma ọ bụ akpọ gị show ime show 1 or 2 shows ebe a ọ dịghị ka imego arrive biko otu onwe gara na ọtụtụ ndị a na-eme month ọbụla ha na-ewepụta egwu ma ọ bụ izu ụka ọbụla ha na-ewepụta egwu ka ịhụ na ihe ha na-achụ ebe ha ka na-aga tere aka mana gwa na onwe gị wepụtara egwu na-atọ dịghị ka ebute ego maka ha na-akpọ egwu n'ime ogbe ụbọchị Valentine a D'banj bịara were nnọọ ezigbote flawa wetere nwunye ya mana ka o si weta flawa bụ ihe bere ọtụtụ ndị mmadụ wee na-asị na nwoke nke a ọ dị romantic na ihe ndị ọzọ ka o si wee planụọ ya o wetara flawa dịka delivery man na-abụ ọ bụ na ime ihe ọ dakịta maọbụ na igo ihe ndị baịka na-ebutere gị ya oyiri nnọọ akwa ka ha bute n'ụlọ ya pịa nnọọ mgbe nwunye mepere ụzọ wee fụ na ọ di ya bụ flawa dị nnọọ ka delivery man ka bụ nnọọ ihe tọọ ya wee makụọ ya ọtago ka bụ iji nnọọ gosi ka o si wefe ya n'anya ya bụ ụfọdụ wee sị na ka o si wee kwado ihe a mara ezigbote mmadụ nke a bụ nke bụ eziokwu mana echefukwara isonye anyị na ọha nta akụkọ na soshal midia anyị bụ Instagram ije tinye Isimbido TV, ije na Facebook tinye Isimbido TV, ije na YouTube ị ga-afụ ihe ndị emume anyị megara na mgbe gara aga itinye Isimbido TV fụ ha niile ije na Twitter itinye Isimbido TV maọbụ Snapchat Isimbido TV ọ bụ ijeze na webụsaịtị anyị bụ www.isimbido.tv ka ịfụ ihe niile anyị megara maọbụ ọ bụrụ na ị chọrọ idetere anyị akwụkwọ ka ihe niile ị na-eme ka anyị nyere gị aka gbasa ozi a ka ụwa niile fe ya ma ọ bụrụ na nwa ahịa ị na-ere ma ọ bụ na onwe ihe nke na-arụpụta idetere anyị akwụkwọ n'ụlọ ọrụ anyị maọbụ ije na Facebook anyị tinye ozi ebe a maọbụ ije na webụsaịtị anyị hapụ ozi anyị na gị ga-agba akara ka anyị nyere gị aka gosi ụwa niile ihe ahụ ị na-eme ka ahịa gị gaa mba ụwa niile mana ka anyị jee jefu ọgaranya nke si n'aka Wizboy na Zoro anyị na-abịa ndị be anyị nọọ na afụgono ọgaranya nke si n'aka Wizboy o fichọrọ Zoro ọ bụrụ na ị ka na-esonyere ụka ga-anụkwa akụkọ dị iche iche maka na anyị agatebeghị aka mana anyị agatụgo obere mana anyị agatebeghị aka echefukwara na ọka bụ na Isimbido TV ebe ife na-eme ka oge aṅụrị ya si na-abịarutego aha m ka bụkwa Chibuike m na-ewetara unu ihe emume nke a tupu anyị aga ezumike ụnụ anụghị akụkọ ndị ọzọ mana akụkọ ọzọ nọkịta na ọha nta akụkọ na Instagram bụ nwoke pụtara na-asị na Tonto Dike kwere ya nkwa ọ pụtara sị na ụbọchị o tinye ihe na Instagram na ụbọchị ahụ ka ihe mgbara afọ ya bụ omego 1 year o kwere nkwa mana o mezube nkwa ya ọtụtụ ndị mmadụ apụta wee na-asị na ka ezebe onye nke asị kemgbe o kwere gị nkwa gịnị dị ihe o wee weta pikchọ ya na-esere mgbe o kwere nkwa ahụ o wee sị ya na ọ bụrụ na ị ma na ị ga-eme ihe ekwena nkwa ka ndị mmadụ wee too gị ike na nke ha esiri ga-eme elu maala mana ọ bụrụ na ị mana ị ga-eme ya bike mepere ọnụ gị kwee nkwa na nke a emego 1 year onye mezu ya wee na-akpọ Tonto Dike Foundation ndị nke ọzọ na-agba mbọ mezuo ihe nke ha kwere na nkwa ịma na ọ na-ahịa ndị mmadụ ahụ n'Instagram ya ha ebido wee na-enye analisis ka ihe niile asị wee mee wee na-asị nke nwoke ahụ ka ihe bụ na ị gaghị aga gbaa mbọ na anyị na-ekwu otu ọdị ma ndị na-akụ ya sị nke iyikwara nwaanyị mee nka ndị mmadụ biko were nya nwaanyị na Instagram ụfọdụ ndị na-agwa ihe a enwe obi onwe ndị ga-agwacha ihe ha ga-agbuo onwe ha ka bụ nke bụ eziokwu ma na depression na ebe niile kịta suicide ndị na-eji aka ha egbuzi onwe ha elu na ala bikonu maka na otu isi wee nwee ikikere maọbụ iji ike maọbụ ị nwere ume ị ga-egbunwe onwe gị o nwere ndị na-enwe obi
ịgwa ha obere ihe kịta ha were mma pịam gbuo onwe ha ma ọ bụ jegoro ihe ha na-adịwa ego aṅụ jegbuo onwe ha biko were nwa ya ọ bụ maka na ị nọ na iji foonu gị onye ahụ a na-ahụ gị ma ọ bụ ị na-ahụ onye ahụ maka na ị nwere data ise m ga-agwa onye ihe ọla m chọrọ ego enweghị ihe gbasara m onwe ihe ọ ga-eme were nwayọ biko were nwayọ biko ọ bụrụ na ị ga-ikwe nkwa mezuo nkwa ikwere nke a bụ nke nwoke a dịrị ihe a gwara Tonto Dike mana ọtụtụ ndị apụtakwara na-asị na mmadụ kweghị nkwa inwe ndidi mgbe ọla onye nji mezuo ya nkwa ka o kwere gị o ji ụgwọ mana ụfọdụ ndị sikwa na onye kwere mmadụ nkwa ji onye ahụ ụgwọ amarọrọ m ka eke isi wee ofe ya ije na Instagram ije hụ akụkọ a n'uji ya ọzọ dịka ibe ya bụrụ na Seyi Law pụtara n'otu ụbọchị wee dechaa ihe si na o nwere big announcement ọ ga-ede n'abalị o tinye pikchọ nwa ya dechaa ihe gbasara nwa ya ka o si wee hụ ya n'anya ka o si wee wetara ya ihe ọma na ndụ ya wee si na o nwere big announcement n'abalị na-achebiri ya na ihe ahụ ọ ga-ekwu n'abalị n'ụzọ nke o si wee dere weruzie n'abalị wee tinye pikchọ ya na nwunye na nwa ya wee dechaa ihe ịma na ọ bụrụ na ndị mmadụ ka ha si agụ ihe ọsịsọ ha agụfere nnọọ ihe o miniri na ihe ahụ o dere wee gụta ya ka ha si wee ghọta ihe a wee dịka ya na nwunye gbasara agbasa o dere ihe ndị ahụ n'oyibo ebe o dere ọwụ paatị nke gbasara agbasa ya paatị nke ụzọ ya na onye a so na-agakọ na ndị mmadụ wee sị he na Seyi Law na nwunye ya gbasago nke blọọgụ niile wee buwe ya o wee gbaa nnọọ news niile wee buru ya na-eje ebe niile o wee ruo n'ụtụtụ o wee sị ndị mmadụ ha were nwayọ na kemgbe ọ na-epromotu show ya ọ na-ji ime na UK ma obodo ndị ọzọ o bụ onye posturu ihe gbasara show ya mana kịta okwu na nwunye ya na nwunye ya gbasara na blogs niile buru ya ndị mmadụ wee na-bido kpọọ ya na foonu fake news na ọ na-aka ndị mmadụ mma ị na-agbasa biko na sọpọt godi nke wee eziokwu rie onyezi ihe onye na-agba mbọ nyere onye ahụ aka sọpọt ọ bụrụ na ị posturu onye ahụ posta show ọ na-eme ipostu ya na ọ ga-enyere onye ahụ aka mana kịta ndị mmadụ ihe ha dị nnọọ ihe na-atọ ha nnọọ na Seyi Law na nwunye Seyi Law sikwa na nwunye ya agbasago nke ọ pụtasị na ụdị ndị kpọrọ ya na foonu ụbọchị ahụ nya ha kpọ ya na jechi ike ihe na-eme isi na nwoke na nwunye ya agbasago nke gịnị dị ihe ahụ gwa m ihe ọwụ bịa ka anyị nọrọ ọdụ ka anyị kpaa ihe a na ịbụ nwoke nke ka chọọ m ịnụ ihe na ezinụlọ gị gbasara unu ka dị yọng na marriage nke wee sị na marriage adị 8 years mana unu ajụghị ya Seyi ka show gị si aga nke imechago planning imekwa nke a n'unu gba mbọ na-akwado nke bụ eziokwu hụ onye na-agba mbọ kwado na onye ahụ mgbe ihe bịa gawa nnọọ ngọrị ngọ ga-ebido bịa sịwa hey onye nke a na ọkwa eche m iwu celebrity nke ịbụ comedian nke unu na-eme mmadụ ihe ọchị inwezi echirizi ọchị anyị na-akpa ndị mmadụ ị na-achị nwe ya be gị wee na-ahandụl ihe niile eme n'ime ụlọ mana Seyi Law pụtara na-adụ ndị mmadụ ọdụ si unu kwụsị ị na-ebu rumọ na fake news ọ nke bụ nke na-aka atọ unu ụtọ mana ọ bụ na mmadụ wepụta nnọọ nke bụ real news ma ọ bụ ihe ga-eme onye ga-abara onye ahụ uru ụfọdụ na-adị epost ya na soshal midia unu ọ bụ na ibe onye na-eme nke akwa mbọ na-akwado ndị ọyị ọ bụ na onwe ego na-eti egwu kwado onye ahụ ọ bụ na kọmedia na ọ bụ na onwe show ọ na-eme ma ọ bụ ihe kwado onye ahụ kwado ya maka na ị mara echi maka na ọ bụ na mgbe ị na-eche mgbe onye ahụ nwere ọdịda ka ị bịa sị egodo onye a ka echi ya ọchị ma nke o kwesịrị biko na-akwadonu ibu unu nke a bụkwa abalị abụọ ka Seyi Law mechara nke a Two-Face na nwunye ya Two-Face wepụtara n'abalị wee dee apology na Instagram anyị wee dee nke ọ sị na is unfortunate na onye ị na-enye oge gị ka o si wee dee ya n'ihu mana onye ị na-enye oge gị na ịmụ anya abalị nke mana onye kwesịrị inye ihe ndị ahụ Two-Face wepụtara na-ede apology ndị mmadụ wee chee ma dịka otu baba omegwo ihe eji wee mara ya dịka baba nya oruzie n'ụtụtụ echi ya sị ndị mmadụ biko nunu hapụ kene fake news hapụ kene fake news nke a bụ ụfọdụ ndị che ma na onwere onye ọzọ mụrụ ya nwa maọbụ na ha na-ese okwu maọbụ nke dị ụta nke a bụ ụdị ihe Seyi Law mekwara publicity stunt a iji gosi ndị mmadụ iji gosi na fake news ndị mmadụ na-ebu karịrị akarị biko wepụ kene ha fake news ka abụgodi nke wu ezigbo ya maka jefu na ihe onyonyo a wee chịrị ọchị n'ime ogbe na ya na-abịa ndị banyere na afọ ka ihe onyonyo a si wee gaa ọ bụrụ ka na-esonyere ekete ka ga-anụkwa ọtụtụ akụkọ dị iche iche na echefuru na ọka bụ n'isi mbido TV ebife na-eme ka anyị na-ewetara gị oge aṅụle aha ka mpụkwa Chibuike onye kere wetara gị ihe nwa mgbe niile akụkọ ọzọ a ga-eji ịnụ kịta bụ maka 21 Savage na-abụ onye nke na-agụ egwu na Amerịka 21 Savage nwere
obere case immigration abịa kpụrụ ya. Mana ofu ihe tụrụ ndị mmadụ n'anya bụ na onye wepụtere ndị lọya bịara nọchite anya ya ọ bụ onye wepụtere ego ka e wee kpee keesi a bụ onye ọ na-asa anyị na record label ya bụ Jay-Z, ya bụ onye nwere Roc Nation. Jay-Z wepụtere ego wee kpọpụta lọya ka e wee kpee this guy. Ya bụ 9 days emere arrest ya pụta. Nke a gosi na ihe a na-ekwu maka Black Excellence ịma na enwere ihe ọbịa mee Roc Nation brunch ma Pevin Hart ha enwee gbo ọgbakọ ihe gbasara Black Excellence. Mgbe ahụ ka ọ bịa na Meek Mill pụta na-ekene ya dịka o si wee bịa oge o nwere nsogbu wepụta $1 million wee mee ihe gbasara ikpe Meek Mill. Nke a bụ onye nwere obi ọsanyere Meek Mill, ọsanyere 21 Savage, mana ọ igosi na ọ bụ nnukwute mmadụ. Ọ bụrụ na ọ bụ nnukwute mmadụ n'ụdị nke ọ na-ekowe aka n'elu, mana ọ bụ na ihe na-enyere onwe anyị aka, ndị hip hop aka anyị na-enyere onwe anyị aka, ọ bụrụ ikowe aka n'elu ma ihe dị otu a. Liwen na Twitter ogo Twitter na Jay-Z wee onye bịara gbatara ọsọ enyemaka ogo nwere nsogbu, oge ọ na-enwere ego. Nke a bụ ụfọdụ ihe ndị mere na dịka 21 Savage pụtara ọtụtụ ndị abịa na-ekwu ihe Jay-Z nyere ha aka wee mee. N'otu akụkọ nke ndị egwu mba ofesikwa Justin Bieber na-enweta enyemaka ugbu a maka oge ọbịa kwucha na ọ na-adị depressed, na ọ na-enwe depression, ya bụ ọ na-fall into depression ka esi wee so ya n'oyibo. Kịta ọ na-enwe enyemaka, o nwego therapist na-enyere ya aka ịpụta. Dịka nsikwu mbụ na oge m kwuru akụkọ tonto dike ahụ, ọ bụrụ na ịbụ ndị nke na-eme cyberbully, biko okwu aka maka ịmara onye nwere ntachi obi ọfụma ma ịmara onye obi ya siri ike bụ ihe ọla egwegodi ọ ga-ewe ya. Nke a bụ iji gosi gị na o nwere onye ọ na-aga emenwu na Justin Bieber ine ya na ị nwere ike isi na o nwere ego ahịa dị ebe niile ama ya ama, mana depression ka ebe nke a sizi abịa nke iji gwa gị na ọ bụ mmadụ niile nwere obi ịnagide ihe ọbụla maọbụ ntachi obi maọbụ ihe niile na-eme ha. Mana kịta o kwuru na o nwetawego enyemaka maka depression ọ na-abanye n'ime, na o nwere therapist na-enyere ya aka ịpụta na ya. Ka anyị jefunu nke njikeke si n'aka Rude Boy. Anyị nọ na afụgonu ka ihe onyonyo egwu si wee gaa ndị be anyị dịka na-esekwu mgbe niile. Biko aga m achọkwu nsonyere na Instagram anyị. Jee na Instagram tinye Isimbido TV, ije ebe ahụ ifolo anyị, ije na Twitter ifolo anyị na Twitter, ije na Facebook ye like ya page anyị na Facebook, maọbụ ije na YouTube subscribe ọ na channel like inwe ike na-afụ ihe niile ndị anyị megoro mgbe gara aga. Ijekwa na Snapchat anyị isonyere anyị ka ị na-enweta update na ihe niile nke anyị na-eme. Ọ bụ isi na ọ bụ ịchọrọ itere anyị akwụkwọ maọbụ iji idetere anyị ozi, jee na webụsaịtị anyị bụ www.isimbido.tv. ije ebe ahụ idetere anyị ozi, anyị na-aga akparị ụka. Ọ bụ na onwe ahịa ị na-ere ma ọ bụ na onwe ihe nke na-emecha ọkwụwa niile hụ ya anya, idetere anyị akwụkwọ enyere gị aka gbasa ozi a, maka na onwe ihe ọzọ na-arụ n'Isimbido TV, maka na asị na ozi eziri anwụrụ ọkụ na orego eluigwe ntị. Idetere anyị akwụkwọ enyere gị aka gbasa ozi akụwa niile na ya. Ozi ọzọ nke a bụ akụkọ ọzọ na ha nta akụkọ. Ịma na o nwere ozi pụtara n'izu ụka abụọ gara aga na o nwere nwoke nwa ya nwere olu n'ime obi ya, o nwere olu na heart, mana ọ chọrọ ego ka e wee gbapụta ndụ nwa. Ndị mmadụ wee na-atụ ego tụgide ego atụta $70 million. Ụfọdụ na-asị na ahụzi nwoke anya na ọ nadigo buru ego nadi na ụfọdụ na-etizi ọnụ na ha hụrụ nne nwa ahụ na pikchọ nwoke ahụ jikwu oge ọ na-ayọ ego a. Mana n'izu abalị abụọ gara aga abịa hụ foto nwoke a na Instagram ya na Daddy Freeze sere foto ma mekwa vidio. Daddy Freeze wee na-asị na nwa na ụbọchị na-adịghị anya na ọ ga-aga Dubai maka ihe ahụike ya ka eje mee surgery a, mana ọ ga-enye special plane a ga-eji tinye ka e wee tinye oxygen na ihe ndị ọzọ dị iche iche. Mana nwa kụzie oge ahụ ndị mmadụ wee na-asị na ugbu a ka obi ruhala wee gosi na nwoke a ejiri ego a wee narie. Nke a bụ ihe kwesịrị, maka na ọ bụrụ na onye atụchara ego a o were ego a wee gbafuo, nwa mechaa nwụnarị ọpụtara na ọha nta akọ na-akọghazi ọzọ, ndị mmadụ aga ege ya ntị. Anyị na-ekpekpe na-asị ka sọjiri a ga-eme ka ọ gaa ọfụma maka nwa ahụike nwere onwe ya. Nke a bụ ekpere anyị niile. Ọzọ dịkwa ka akụkọ bịa nwetụ mwute anyị nụrụ bụ Joke Silva, onye nke ụmụara ọfụma, onye nke na-eme ihe ejije, nwunye Olu Jacobs nwanne ya nwaanyị nwụrụ site n'ọrịa kansa. Akụkọ a jụrụ ya ahụ oyi oge ọ nụrụ nke a, mana nke a bụ ihe na-enwe mwute. Biko ka m na-ayọ, ọ bụrụ na ịma onye nwere symptoms kansa oke ọbụla ọ bụ, biko gbaa mbọ na onye ahụ ndụmọdụ ka o jee ụlọ ọgwụ. Ọ bụrụ na ọ chọpụta ya mgbe ọ ka dị obere, ọ ka nwere ihe a ga-emenwu ya. Ọ bụ mgbe o goro eziri
bụrụ na onwe ha ga-emetenwuzi biko ọ bụrụ na ị na-amalite onwe gị mgbe ọla ị hụrụ ihe mgbanwe ọbụla dị n'ahụ gị iji ụlọ ọgwụ akpọ gị na ọ bụ kansa ma ọ bụ ụmụ ọya ndị a na-abụ na ị nwere onye na-aya ahụ maọbụ nwa ụmụ obere ọya biko gbaa mbọ gwa onye ahụ ya ji ụlọ ọgwụ ka onye onwe ya anya ka ọ ghara ịbụ mgbe na onwezi ihe a ga-emenwu ọ bụrụ na ihe a erigo ime ahụ niile ka ọ ga-apụtara ekwuo biko nke a ga-enye aka ịma na ọha nta akụkọ Sharon Oja na Ice Prince ha bịa na-ekwu ihe gbasara na nwaanyị o kwesịrị ị na-esiri nne ya di ya nri abalị maọbụ ụmụ nwaanyị o kwesịrị ị na-esi nri abalị maọbụ nke dị otu a maọbụ ọ bụrụ na onye gị nọ na mmekọrịta na relationship o kwesịrị ị na-esi ya nri abalị maọbụ ihe dị otu a ha na-enwezi argument a na ọha nta akụkọ megide o see picture tinye ebe ọ na studio ya sị na o nwere ihe ọ na-eme na ọ dị busy na ọ ya esinwu nri abalị nke nwaanyị wee see picture ebe ọ nọ na gym na-eme exercise nye ahụ ndị mmadụ mgbe na-ede ihe nke ka ha si aga onwezie ofu kọmpanị na-emepụta ihe nke a na-eri bịara sị oke nsogbu adịghị ka anyị nyere unu aka setụlụ ihe a ngwa bịa na unu na-abụghị esi ka anyị mara onye ka esi yọta ije na ọha ka ya afụ ya Ice Prince na Sharon Oja nke a bụ akụkọ nọ na ọha nta akụkọ kịta akpụ ọkụ n'ọnụ na-egwu ebe niile mana ị na-anya ọfụma ị ga-ahụ na ihe ha na-adọ o nwere ike bụrụ nwoke nwere ike isi nri nwaanyị esiekwa nri onwe nsogbu dị na ya mana ka ejefu na report my case si n'aka Humble Smith nke feature Rude Boy anyị na-abịa nnọọ ndị be anyị ọ kapụkwa n'isi Mbiro TV ka anyị na-ewetara unu oge aṅụrị bife niile na-eme ajụjụ m chọrọ iji unu kịta bụ ndị niile na ndị ụfọdụ ndị a na-eti egwu ga-abawa na ihe ejije ọ pụtara na ego adịghị n'egwu ka ọ pụtara na ihe ejije anọ ha n'ime mana ha na-eche ka ha gụrụ egwu ruo ogugo ha o nwere ogugo ndị ha na-atụ anya ha gụrụ pụfa ha abawa na ihe ejije ka ihe iche ọ ga-aka maka ije na ọha nta akụkọ ije na Instagram tinye uche obi gị dere anyị ihe ị chọrọ iche na ọ bụ ihe kpatara nka maọbụ ije na Facebook itinye ihe ahụ uche obi gị maọbụ ije na Twitter itwite ihe ahụ uche obi gị na ọhịa bụ ihe kpatara ụfọdụ ndị na-eti egwu tigide egwu ha abanye n'ime ihe ejije nke a bụ na baịka o bidoro anyị ga-afụ na mba ofesi mmadụ dịka Chris Rock ha na-emecha ihe eji Martin Lawrence ndị comedian ndị a ma Eddie Murphy ha na-eme ihe eji ma Kevin Hart ha na-eme ihe ejije ha na-eme comedy ha na-eme ejije ụfọdụ ha na-agụkwa egwu ha na-eme ụzọ ihe atọ ịbịa na be anyị na bụ Naijiria ile anya fụ na ụmụ ọtụtụ ndị na-agụ egwu na-eme ihe nke a mmadụ dịka Faz the Bad Guy ha Faz nwere EMVC nwere award EMVC na-abụ sọsọ bụ onye na-eti egwu nwere award na-abụ a ilekwa anya ịhụ na Iblis Oga Boss ya na Reminisce ha tinyere aka wee ha na-abụ tinyere aka na ihe ejije nke akpọrọ King of Boys nke Iblis mere dịka odogwu male nle ihe ejije ị ga-ahụ na ihe ejije a pụtara ọfụma ụfọdụ ndị mmadụ na-asịzi na ọ pụtara na Iblis nwere ụdị akara aka n'ime ihe ejije o wee na-agụ egwu since anyị ji wee ju unu ụfọdụ ndị a ọ pụtara na ha na-eche ha nwe ogugo ha ga-eru ha gụrụ egwu mebe ha ga-agụrụ egwu ha banyezie na ihe ejije ka ọ bụ ihe ejije ọ bụ ihe nke ndị oyibo na-akpọ retirement plan ha ka ihe iche itinyecha ihe ndị a niile echefukwa na ifeolu anyị na Instagram na ọha nta akụkọ ndị ọzọ jiche Twitter na Facebook ije like ya peji anyị ijekwa na YouTube anyị subscribe na channel like inwe ike na-afụ ihe ndị emume ndị anyị mere na mgbe gara aga ije na www.isimbiro.tv tinye uche obi gị na ihe gbasara ihe ndị a niile dịka si okwu ndị na-eme ihe ejije ma Fino so na Lionheart ma Charles Okocha onye nkwu ma dịka Igwe Tupac ọ na-agụkwa egwu ọ na-eme ihe ejije nke a bụ iji gosi na art ofu ihe ị nwere ike ịgụ egwu mee ihe ejije meekwa ihe ndị ọzọ dị iche iche nke a bụ ebe a ga-achịkọta n'ụbọchị nke taa mana dịka na-esi ekwu mgbe niile biko etinyela aka na ihe ọbụla bụ ihe ọgbaghara ntuli aka na elekshọn dịka elekshọn ka dịkwa n'iru etinyela aka na ihe ọbụla mara ewu dị ebe ị na-aga mara ndị gị na ha na-eso biko dịka na-esi ekwu mgbe niile ọ bụrụ na ị ga-aṅụ mmanya akwara ụgbọala ọ bụrụ na ị ga-akwụ ụgbọala aṅụla mmanya maka ndị bụ na-echi unu ebe aka ya achịkọta n'ụbọchị nke taa aha m ka bụ Ekemeze Chidike ruo mgbe m ga-abịa n'igwe onyonyo m n'izu ụka ọzọ biko dịrịnụ mma.